food ya ana mano oh god Nze Onye Egwu my brother nna na wo dekwala hafa na good na inokwa ya no go dey na wo hem sele kam kosara go sotara oyi mo keke siro papa no bra meet him say na 3 days ya maka to go here na ya ho be ni standard hotel e bia mo ke lodge and them say kam da kosara go ya ma na mo nke ma na hokora he na ko on nube maka Royal Blue Hotel nke ndị opposite asiyeye Nazo Eco Bank hotel enwere next swag na ebata n'ime the hotel the interior alone give you some work BP yotala where you will receive as king you feel at home ebara tazire na ala every weekend ida pure ringo ita isi down body yotala point and kill all sort of bush meat and the kuzini maka nkwenu nkwelu na mewe bill from obodo anyị na-abagote obodo a iri enu ụmụ akwara kasie na bịa na Royal Blue o ebe ihe na-eme n'obodo a gọtara ebuzuru chi dapọrọ m onye gị nwoke kpọrọ ya ka anyị gaa ebe unu na-eje na Royal Blue ebe nwere nchekwa ọma na Royal Blue ebe unu na-eje na Royal Blue ebe nwere nchekwa ọma na Royal Blue Royal Blue Hotel ọma họtelụ ndị odogwu ebe ndị mbụ ike na-eri ego ha n'ịkpara akụ na ọma ịbata na Togo oyimo chọba Royal Blue Hotel ebe ndị mbụ ike na-eri ego ha n'ịkpara akụ na ọma o mere obodo ọbụla isi bịa chọba Royal Blue isi Amerịka bịa chọba Royal Blue ọ bụ Europe ka isi bịa chọba Royal Blue isi China bata chọba Royal Blue isi Canada bịa chọba Royal Blue ọ bụ Europe ka isi bịa chọba Royal Blue Royal Blue Hotel ọma họtelụ ndị odogwu ebe ndị mbụ ike na-eri ego ha dị mkpara akụ na ọma Amburu Selendo CEO Royal Blue Hotel odogwu mkpara akụ na nwa dịka mụrụ n'ala yo CEO Royal Blue Hotel odogwu mkpara akụ na nwa ịbata n'ala yo anyị nwere odogwu o mere ịbata n'ala yo anyị zuru keme anyị nwere ndị odogwu Amburu Selendo CEO Royal Blue Hotel odogwu mkpara akụ na nwa onye na-eme mmemme chọba Royal Blue ya bụrụ agbamakwụkwọ chọba Royal Blue ọ bụ bedeki na-eme chọba Royal Blue Royal Blue Hotel ebe ndị mbụ ike na-eri ego ha ndị mkpara akụ na nwa ana mano anwụ na-anwụ eri na ndụ ya ka Igbo ji biri onye nwego riwe ego ya wanye mbịara bụfu mbịa anwụ na-anwụ eri na ndụ ya ka Igbo ji biri onye nwego riwe ego ya wanye mbịara bụfu mbịa ebe ka ga-eri ego na Royal Blue Hotel ebe ndị mbụ ike na-eri ego ha dị kpara akụ na nwa ọ dị ndị uribe ego ya echeteka ọ dị ndị uribe ego ya onye ma ihe chi ga-abụ ọ dị ndị uribe ego ya echeteka ọ dị ndị uribe ego ya maka mụba ọbego n'ihe gara ya si na chi eziokwu onye ọbụla gbara iwe ego onye ọbụla gbara iwe ego Royal Blue na-enye aṅụrị onye ọbụla gbara iwe ego onye ọbụla gbara iwe ego onye ọbụla gbara iwe ego Royal Blue na-enye aṅụrị onye ọbụla gbara iwe
Igbo ka anyị gbalịgwu ọya na ọka anyị gbalịgwu o mere me ekele enyi nwa CEO Royal Blue Hotel Odogo Paraku na nwa kaije ebe unu na-eje ebe nwere nchekwa ọma ebe unu na-eje ebe nwere nchekwa ọma ebe unu na-eje ebe nwere nchekwa ọma ebe unu na-eje ebe nwere nchekwa ọma